Bomunu za mwazo ekene gomunu nkwe chiri nyazelu ana mgbe sato ekene gomunu asi mkwe chiri nyazelu igbo no lumba na ase ekene gomunu kwe chiri nyazelu na ekene ntata mbe na dị Sunday eze nwofana na maka ji ofu egwu ni ma na mụba anyị eji m ọkwa dị oke mkpa wee bịa on 17 August 2025 anyị nọ na Kenya ka anyị ya n'Ogbote nke this year 2025 na Domi Villa Launch n'ime Kenya ebe a ka anyị ya n'Ogbote this year. Ana m ayọ ma all my fans so onye ọbụla biko onye ọbụla tie ebe a ebe nno onye nọ ebe nno onye nọ n'akụkụ Kenya niile so onye ọbụla abịaba ebo fans m sun tie ebe m arụ na Domi Villa Launch na ebe ọ ya dị eme biko na gidigidi bugwu eze na esesi ya Igbo ọsa asị m dịgo okwu bịa Igbo niile ka m na-ezi onye ọbụla ka m na-akpọkwu so ọbụla bịaba na Domi Villa Launch na Kenya ebe a ka ọ ya dị eme ebe a ka anyị ya n'ọgba ote this year on 17 August 2025 nke this year ọ bịa na dị Sunday na ekene unu eze nwofana na maka ji ofu egwu n'ime ana mba anyị biko si nke echiri nyazelu